Ọra na eze, unu ga-ama n'ụdị okpu dị ife anyị ji okpu unu fụlụ. Ọ na-ekwu okwu, mana ọtụtụ amarọ n'ala Igbo okpu a ịfụlụ. Ezigbo onye Igbo, nwa afọ Igbo ọbụla tozuru etozu na nwoke na-eji okpu a wee gosi ka obi dị ya. Ka m kụzielu unu, maka na mma na ọtụtụ n'ime anyị amarọ. Ịfụrụ anụ onye Igbo ka o kpu okpu a n'isi, o kpulie n'isi, ife ị ga-enezi anya bụ na anya ebe nzali a galụ. Nzali a bụ okwu ka eji ya ekwu. Ezigbo nwa afọ Igbo obi dị ọcha kpuru okpu a n'isi, ọ ga-atụ arapụ nzali ya n'aka nne ebe a. Ezigbo nwa afọ Igbo nọ na mwute, enwere ife mwute, ọ chọrọ akụkọ, o kpuru okpu a, ọ ga-arapụ nzali ya ebe a. Ezigbo nwa afọ Igbo achọrọ nsogbu, ọ chọrọ ịnọdụla onwe ya, mana mmadụ anwụrọ, maka na nke a na-ekwu ịda na mmadụ nwụrụ maọbụ na-enwe nnukwu esemokwu, ọ rapụ ya ebe a n'aka ekpe ya. Ịfụzie nwa afọ Igbo ebe ọ na-eje dị ya mkpa, o nwero time for ekene. O nwere ka ọ bụla agha ka a na-eje maọbụ na ife na-emebi, ọ na-agbọ, ọ dị ya mkpa, ọ chọrọ nkwụsị. Ịfụrụ anụ okpu a ka ọ nọ ebe a, ọ bakwuọdụ ilu ikene ya, ha ya esi emepụta ya afa na-agala onwe gị. Otu okwu a si ekwu okwu, ekene m unu.